Hello ụmụ ibe, ekene m ụnụ. Asị m na ọ ga-adịrị ụnụ na mụ n'ụbọchị nke taata ọnwa nnụnụ nwoke nọ nso na-ekene ụnụ. Anyị si ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, kene ndị ichie, kene ndị kwere n'ihe otu kwuru. Ụmụ ibe, dịka anyị si kwuo, anyị nwewo ndị Iyon Business Consultant. Dịka anyị si kwuo, nwa nnụnụ nwoke na-ewetara ụnụ ozi bụ nọ nso bụ the consulting manager of Iyon Business Consultant. Dịka anyị si kwuo, anyị na-ewetara ụnụ ihe gbasara azụmahịa, ka esi azụ ahịa na Igbo a na-akpọ Igbo Business Philosophy. Dịka anyị si kwuo, the only way Igbo people will survive in this life is through trading. Through trading, we said ụwa bụ ahịa. Trade is tradition. Tradition is trade, because trade is transition to move forward. In this life is like a television. Television need manual. Radio need manual. Phone need manual. Everything need manual. So life also need manual. You cannot do business without a business plan. You cannot do business without a business startup plan. It's impossible. So dịka anyị si kwuo, tupu anyị aga n'iru, anyị ga-ewetagodere ụnụ direction ị nwere ike ịkpọ ma ọ bụ na ihe anyị na-ekwu dị gị mma, ị chọrọ iri iche. Anyị bụ Iyon Business Consultant. If you want to invest in Igbo land, in agriculture, in any businesses, we can also manage your business because it's our area of specialization. Small businesses and business management of these small businesses we create and we manage. Dịka anyị si kwuo, ụmụ ibe geenụ ntị ọfụma. Unu fụrụ na ọ na-agbagharịgharị n'ala be anyị. Why? We told you before. Come and invest in this agricultural project. We show you the evidence here. It doesn't have to be in Nigeria to invest in this great deal. You can be anywhere in the world. It's our duty to manage the business. We are business managing consulting as well. You got that? So dịka anyị si gbuo ụmụ ibe, geenụ ntị ọfụma. Anyị nwere our number ị ga-akpọ ọ bụrụ na ị chọrọ ịkpọ international number. We have +34 641 340 893 +34 641 340 893. Ihe a bụ our international number. Echi ịkpọ Nigerian number, then ịkpọ +234 915 8799987 +234 915 8799987. Ihe a bụ Nigerian number anyị. Ihe anyị na-ewetara ụnụ bụ ka esi azụ ahịa site n'Igbo, nke anyị na-akpọ Igbo Business Philosophy. Our goal is to make sure that Igbo land become a place to live, not a place of crime. Anyị enweghịzi ebe ọzọ. Our target is Igbo land, nothing more, because it's our homeland. Anyị adịghị happy na our land is like this. Anyị adịghị happy. Ihe anyị na-arụ, our profession is consultant. To consult. What we do for a living is consulting, business consulting. We cannot be doing great for the people and our own people in Nigeria. Igbo land is suffering. No. So we decide to change direction. So if you want to invest in business in Nigeria, you don't know how, Iyon Business Consultant is here to guide you. How? First of all, if you want to invest as a new beginner, we have what we call aptitude and ability check. Aptitude na-ekwu maka akọ gị, uche gị,
echiche gị na amamihe gị. Ndị Igbo sụrụ uche wee akpa, onye ọbụla nya nke ya isi. So o nwere ike ọ bụrụ na uche gị enwere ihe dị ya, anyị nwa ga-atinye ya ihe n'ime ihe ahụ anyị ga-etinye na uche gị ka a na-agwa gị. We have to do your ability check first, an aptitude check, ka a mara the kind of business ị ga-emenwu. Then we give you what we call skill development. In this skill development, first of all, anyị mara go your aptitude, ihe ị ga-ebunwu. Then anyị amara ability gị, ị nwere ibu ya, ihe ị ga-ebunwu na ability, ihe ịbụ na ihe ị ga-ebunwu. Your aptitude will natural ability, then ability will ihe ị ga-ebunwu ka ị ga-esi ebu ya. Then we train you based on management skill, communication skill, problem solving skill. Then we give you problem solving techniques. We give you business skill also, so that you can be able to thrive in business world. It's not about giving you information, it's about implementing them. So that's why we're going to train you on these things, so that you mara ihe a na-akọ. If you cannot do these things, then no problem. We have a management consultant that can do that for you. We manage, we create, and we manage. It's what we do for a living. If every Igbo person all over the world invest very tiny of their money in Igbo land, in future you will go back to your place and have a very nice place to live. Our duty is to develop Igbo land. Igbo land, we don't need anybody to develop for us. Don't worry.